bụ Maazị Obi Okoli, Ojele Igbo Ozi, the voice of the ancestors. Ndị Igbo, o nwere ọkwa m chọrọ ime ka unu mara, o nwere ihe dị mkpa na-achọ ime n'ala Igbo ga-emebiri anyị ihe. A sị na ọmụmụ egwu mgbu mma dịrị na ya nkọ, na ekwesịrị ị na-achụ ewu ojii tupu chi ejie, maka na emeghị ya na chi ejiri, na ekwesịrị iwepụ aka enwe n'ofe tupu aka enwe aha aghọọ mmadụ. Ndị Igbo ruone oge a ga-ewepụta Ohanaeze prezidenti, ndị obodo ọzọ, other states achịchana, Imo steeti chia, anyị nwee one or two problems enwere. PGs si n'Imo steeti, Chineke m na-akpọ ha n'udo, may their soul rest in peace. Mana ihe nji bịa tata wụ maka ihe na-achọ imebi n'ahụ anyị. Ịma na Imo ọchịcha nọ Rivers steeti kwesịrị iwepụta onye Ohanaeze prezidenti. Anyị akpọọ n'oku mee interview mmadụ 6 from Rivers steeti. N'ime mmadụ 6 ahụ enwere mmadụ 3 obi kara aka ga-apụta asị ndị Igbo kwụrụ wee run for the position of Ohanaeze president. Mana anyị na ha anọ na o nwere ndị na-akpa nkata ihe ọjọọ ka e were mee elongate Ohanaeze presidency from Imo State, ma ọ ka ewepụta caretaker committee. Ihe a wụ ihe na-emebi ihe n'ala Igbo, ebe a ga-apụta kama a ga-eme ihe ka ọ dị ka esi mee ya, ka ọ dị ka esi kwuo. Nwanne na nwanne nọrọ na-akpa nkata ka ọ dị ka otu ahụ esi kwuo ya. Ndị a apụtana na-akpa nkata ihe ọjọọ. Anyị na-agwa ndị na-achọ ime ụdị ihe a, wepụ n'aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Ohanaeze presidency na-eje Rivers steeti. Enwere ndị Igbo na Obi Igbo, enwere ndị Igbo na Ikwere, enwere ndị Igbo na Echie, enwere ndị Igbo na Ọgba, enwere ndị Igbo na Ndọnị, enwere ndị Igbo na Ọgba, enwere ndị Igbo na Ọmọkụ. Ọ ngụwara ọnụ ya apụta emechago interview kịta ụnụ na-achọ ideny the whole of these our brothers and sisters. Ụnụ manọ akari ogori ya na-aza gowon kere ha kenye ha na Rivers State. Ụnụ na-achọ continue with that marginalization ka ewepụ ndebe anyị kwesịrị ewe ndebe. Onweghị onye Igbo ka ibia were Igbo. Igbo nọ na Rivers State, Igbo nọ na Igala, Igbo nọ na Ndọnị, Igbo nọ n'ebe ọwụ na ha nọ, ha wụ Igbo. Ọbara dị ha na-ahụwa abalị Igbo. So nkata ụnụ na-achọ ịkpa, marakwa na amara n'ọkwa nkata ụdị nkata ụnụ kpara tinyere anyị na nsogbu anyị nọ kịta. Oge Nnamdị Kanụ pụta kpọọ ọnụ Nnamdị Kanụ ka ụnụ na ya nọrọ kpaa nkata, akpọọ nke mbụ ọ sị na ụnụ na-achọrọ igbu ya, emechaa ya kịta. Kedu ebe anyị nọ n'ala Igbo? Ọkwa n'Igbo nọzi na kwapụ. Ihe a chọrọ ibido kịta, unu achọwakwana itinyekwu ya kịta ka o butekwara anyị ezigbote nsogbu. Ihe a ga-ebute na-abịa n'ihu. Nke Ohanaeze presidency gara aga ọ ka achọburu ije court emechaa Bishọp Obinna ha na ndị ọzọ bata n'ime a ekpe ikpe a, onye ọbụla sị ka udochi ya. Kịta unu ebido kwene maka na arụ gbaa afọ ọ dịka omenala. Ndị na-akpa nkata ọnụ na-akpa nekwenụ the consequences ka ọ na-abịa n'ihu. Onweghị onye Igbo kakwa Igbo wuru Igbo. Igbo ọwụna wu Igbo. Arọ na-asị a na-arọ ka Igbo. Igbo ọwụna bụ Igbo. Onweghị onye ọwụna na-aza aha Igbo onye ọzọ ka gburu Igbo. Igbo abighị na 5 states. Ụmụnne anyị nọ up to Benue, ha niile wu Igbo. And kịta ụmụaka anyị pụtara na-eje n'ebe niile Igbo nọ na-akpọkọta ha ka anyị builduo a united front as ụmụnne, ka anyị nyụkọ mamịrị ka ọ gbaa ụfụfụ tupu anyị apụọ. Anyị na ndị mgbata obi anyị akpawa nkata ka ụnụ na-achọ ịma mmụma ajọ ihe ụnụ na-achọ ime kịta. Anyị na ha ama ọkpa. The voice of the ancestors are beginning to speak. Ndị na-akpa nkata marakwa na onwe unu, maka na o dunyere nwata ya ji ezụta nnu, adọrọkwana ya mmiri. O duru nwata ya ji ezụta nnu, ya dọkwara ya mmiri. Maka na ihe ụnụ na-achọ ime nsogbu ọ ga-ebute n'ala Igbo. Oge mmiri a ga-ezo, ọ ga-amakwa dike, ma mbọba, ma nwoke, ma nwaanyị. Ụnụ na ha achọ ime ihe ga-akọsụrụ anyị ezigbote nsogbu. Ụmụnne anyị marakwana na ndị Igbo bicha na Rivers State a, marakwana na ndị Igbo bi everywhere, marakwa na amara na ihe ọwụna unu kotere na unu ga-ejisi unu buru, maka na ọmụmụ egwu mgbu mma agaghị adịrị ya nkọ. Hapụkwana ndị Rivers State ka ha chọpụta onye ga-achị Ohanaeze. Anyị nwere very potent young men
and women nọ n'ebe ahụ. Anyị emego some of them interview, anyị ghọtara ebe ha si abịa. Hapụnụ ihe bere n'abalị ka ọ were anwụnta. Ihe ụnụ na ha akpa n'Imo steeti ka unu wepụtakwa onye ọzọ, ọchịchakwa atọ n'Imo steeti ya hand over to ndị ọzọ o kwesịrị ilu. Delta achịana, Imo achịana, Anambra achịana, onye ọwụ na-achịana. O ruo Rivers steeti kịta ụnụ na-achị iwepụta ihe ọjọọ. Ọmụmụ egbu ngwu mma dịkwara na ya nkọ. Ọ bụchakwa ka ọ ha n'ọnụ the voice of the ancestors Maazị Obi Okoli. Ana m ha ama ọkwa maka na ọ ka ntị ekwu tupu ihe ọjọọ eme, nkwuo ya asị onye ka ọ wụ waya o ji ekwu, mana onye na-ege ha ntị ihe mee ya sịkwana na ya anụghị ọkwa maka na ya ekwuo ya. Hapụnụ ka udo chia n'ala Igbo. Nkata ọnụ na-akpa ọ gaghị awọk. Ya dịkwara ụnụ mma. Ọ gwụchakwa ka ọha Maazị Obi Okoli ojele Igbo ozi. Ndị ọma dị mma.